bịa nwe iyo donye ke n'iru na-eneke n'anya n'ụzọ ebe a ka ị na-afụ ife ọma ka ị na-afụ n'obodo bụ shee obodo asọka ọkwifa ji wesị ka anyị dị obedient ka anyị ma nke anyị ga-adị ona ife dị na ya bụ bịa ka mụ na-aga eyele kịta ebe anyị na-aga bụ na ebe nwanne anyị nwoke nọ wee na-achụla ego na South Africa ọ bụrụ ọsọ akụkọ ọjọọ ka a ga na-anụ nke ọma mee anyị ga-akpọkwa unu si unu bịa ka unu fịa nwanne m echefukwana nke onye chiri ya zelu aka makwa nwanne gị nwoke dere Igbo eze ụmụ iyo gbaga anyị ga ebe a nọ because ịfụ onye na-ezu oyi ma ọ dị ọrụ ịbụ ezu oyi nanagodo ka njini nke ka njini nke ofere ebe a dọbara injin n'oyibo ụmụ Igbo ka ekonume onowu Igbo o nwere iko na-ajụ ka eke nọ ebe a ọnụ ebidogo ebe anụnwa bụ TMA Towing and Recovery ọ bụ na o breki down n'ụzọ iputu oke ọlụ abịa ebe a nwụrụ ya na ndụ ebubatalụ gị ebe a you decide ize ife gị na chi ịchọ ime ife mmanụ mma n'ime bụ na ọ bụrụ na spare parts ka ị chọrọ ife ọbụla akpọ spares ọkwa ebuli abịa ebe a ọ ga-ngosi gị ebe iwere azụ daa mana ebesịa n'ime ife niile a nwee efe ma mma n'ime ife niile a ga-egosi taa ife mmanụ mma bụ na ka mgbali ya onye be anyị wee ebe nwanne kọọ ya anya TMA Towing and Recovery telephone 011-312-7728 or 011-312-8558 honor +27 South Africa. Iyo ebe anyị nọ kịta bụ ọfịs TMA Auto Africa ebe a nọ ebe ị ga-abụ ịbata na mitran nke ọfịs anyị dị ịbata ebe a ife ọbụla ị chọrọ n'ọwa ị ga-enweta front tire boot ọbụla ị chọrọ n'ọtụ steering pọmpụ ife niile ma injin ma body parts everything is complete ọ bụrụ na ị na-anya ebe ị ga-afụ moto ọbụla ị chọrọ BMW, Mercedes-Benz, Honda, Toyota and then the rest of them anyị nwekwu Jaguar ebe a moto ọbụla na-agba agba na ọ dị ya ma Porsche, Range Rover so ebe anyị nọ bụ ọfịs TMA mana m ka na-eduru unu ka anyị wee gaa unu wee fụ ife anyị nwere ebe a oge m ga-egosisie ya ị ga-afụrụ izi nji wepụta na ọbọsị ka gosi gị fa bịa keli amụrụ m ọkwa ị nọ n'ime ngwa bịa ka anyị jefuchi anwa TMA Auto Africa anyị abatago ụlọ afụgo dị chairman TMA Auto Africa ka ọ nọ n'ọfịs ya amụadodokwu anyị abụ client nwanne m ka ego si aga obele ugo eze nnụnụ nwanne m ọya bụ obele ugo eze nnụnụ obele ugo biko ke n'ụmụ Igbo birikwanụ ka o chiri ya zere ụbọchị tawara anyị ọjị sọ ebe anyị mbụ obele ugo anyị abịago n'ọfịs gị na anyị ga-alaiki ka ụmụ Igbo ghọta ife iji wee bụla eze nnụnụ maka abụgo m ndị mmadụ sị na ịkalive eji abụọ anụ o nwere ife osu ji wee karịa ụmụ nnụnụ osu bere ọkpọdo isi n'anya anụ n'ọzọ mere ọbara ga-eju anya biko ebe anyị nọ bụ ọfịs anyị ga-ala ka idulu anyị dugharịa anyị okirikiri ka anyị fụ nke ị na-emekarịcha ama mgbe dị comfortable with that ọ dị mma so ụmụ Igbo otu o si dị anyị chaghị anyị si n'aka anyị gafezi ya n'azụ ma ọkwa na otu ọbụla o si adị ka ụnụ fịa daalụ nri nne sure gwana anyị ife a bụ akpọrọ ya scrap yard nya scrap moto a kịta ife bụ moto a bụ na ọjọọ ọsụsụ ogbo iyotago aka ndị ọcha pụọ anyị foli ya n'elu fobati ya ebe a ewere na-ahụ ya nwe imi ma ọnụ ife ọbụla ị chọọ ahụnyeghị ya na ndụ ị na-anya ị ga-abụ ebe a niile iyotago ọwa dị ebe a na-akpụ ya afa nwanne jos bịa ka ndụlụ ị na-aga ka ị were anya anyị na-afụ ya ọ bụrụ ilo jos bịa ọkọta ọkali nwanne na-ewere anya anyị na-afụ ya o nwere nke bụ na ngosi injin na-ajụ gịnị bụ ebe a bịa Palalaba,
watch good. Came on over there and over bro was. I'm grateful ya. RS5. You can see it. What I'm going to see if I now have if you go to low engine. No, but I boy you told. Igwe na ebe. Yota. Grateful ya. If I never ọ bụrụ na onwe ka ọwa isi nwa accident ife ọ bụla ị need put to call ị bịa nwee ya ịchọ ka ebe moto into two nye gị half ya bịa anyị na-eme ebe efu nke a etipịago nke a na etitọli gị ọgwụgwọ etu a ka esi eme ya n'enu caliber n'enu dodge caliber ebe a dodge caliber ọkụ nke ịkọ ịbịa kwesị onye afolia efonye ya na ndụ nwanne anyị nwere ife ebe a Nigudu ka ebe a niile ra nwanne m jakene taa ife njichọ ka mkpọcha anyị na-akụ ka mụ na-akpazi nke a dịka nwoke n'ibi obodo a bụ South Africa obodo a gọzigo ụmụ Igbo agụbalụgo ndị obodo a gọzi ịmakpọ onwe ya afa mara amalụ n'ebe ife dị mmadụ ka ife ọjọọ na-adị mana nke ọjọọ ka aka anụ ọ dịzi ya ka a gasị na ụmụazị anyị niile n'obodo a na onye ọbụla na-akwụgharị na street na-akpụ ya n'ọnụ ụfọdụ na-enye onye ntụke anụnwa ụfọdụ na-ebu na mba o nwere ndị decide na fa ga na-eme legit obodo amalụ na fa nọ a na-akwụ tax na contribute to the growth and to the economy to the growth of the economy obodo a so ebe ọmalụ mma bụ na ihe niile abụ onye be anyị nwe ya obere nwe ego na-erubele isi iyotego enwe oge asị gị the ego has landed ka bụ obele ugo na Ọkịja obere nwa na-anya alọ iyotego ọ na-emechi ijili eji ofo mekwe nke folo efo ojie ejie ọ dị n'Igbo dị n'olu iyotego ya bụ salad ụmụ akwụna yotego ewe balụ obele ugo ka ebe na nwanne nwambara izuru ife eji agwa anụ ọ ya bụ obele ugo na Ọkịja iyotego obele ugo so bịa nso ka anyị jụọ onye ajụjụ one or two obele ugo nwanne m ka ime nwanne m mmadụ high star biko kenelu m ụmụ Igbo alụfa afa anyị ụmụ Igbo nọ n'ụdarụ nke onye chiri ya zero ọmụnwa Azụka ọfọ na-edu obere ugo na Ọkịja Azụka ọfọ na-edu obere ugo na Ọkịja powerhouse ebe ọkụ si apụta so nwanne m anyị batara ebe a wee fụ mkpamkpa na-akpa anyị sị ka nyegodu Chukwu ekene ịmana ụfọdụ ndị mmadụ na-afụta obodo South Africa na o nwere onye na-eme ihe ziri ezi na onye ọbụla na-eme nke ama nke ọzọ ya ka nke a ji tụ m n'anya nsị ka m gosikwe ụmụ be anyị ka fafịa achọ nke kọwara anyị ife dị ka arọ neki nọ ka obodo a ya na 18 years 18 years ka ọ na-eme biko gwakena anyị kedu ife nyelụgo the inspiration ife bunyelugo mmụọ ka ịrapụ ụmụ ebe a na-apịtọgharị aka ka imebe ife dị ona because anyị na-afụkwa ya na America na-afụgasị ebe dị iche iche ife nyelụgo that motivation ịma asọ ebe anyị inborn anyị bi apụta ụwa mbupụta ụwa ka ọ bụ ịghọtago ekpere m n'ụwa onye ọbụla zọta jesi ọ bụgodị na-edoro ya nọmba 100 ma ya bụrụ na ịzọta ịnọ na line of matters so ịbata obodo ịnene ihe a na-eme onwe ka egosipụta n'aka itinye ebe ahụ focus zie because business ya na-eme dịka wheelbarrow ị ga-adị n'akwụ ya ịhapụkwa ya ọdụrọ so ka obodo ghara ịkpọ n'ọnụ iti isi ofu ebe na-eme ya ndị Igbo si na ọ na-eme eze nchifu otu ya na-ebe nri so ọ bụ obere ihe anyị nwa na-atara anyị na-adọ dị izi ịbụ businessman
n'obodo onye ọzọ na-akwụ tax. Mana ihe eji mara anyị nwa bụ ndị Igbo, anyị na-eme desert or swimming pool. Inborn. Nwanne Enu steeti a anyị na-eme desert or swimming pool. Jee verify ya. Nwanne m dị obedient. Obedient na afọ obodo oyibo mee ihe siri ike ọ dị nlo. Agwaghị na ibe a niile dị ka baro a na-akwa akwa ịkwakọta ya biznes ekwuru ofu ebe baro akwụrụkwa. So a ga na-eme. So nwanne m biznes ya ị na-eme ndị be anyị encourage itinye anya n'ụdị ebe a. Ka m gwazie ụnụ, biznes ya na-eme bụ ọgwụ ego, mana onye nụrụ fa n'afọ ya ọ dịghị ka ndị a na-egwu egwu. So ekpere m n'ụwa bụ ndị be anyị niile and my encouragement to them, ha bido biznes etu ọbụla otu were dị, ha na-eme ya, ọ dịkwa aka o ji dị njọ na ọ ga-adị mma. So I'm encouraging them to join because Chineke sị na ọ ga-agọzi ụmụaka anyị. Ọ bụrụ na onye dịghị n'aka at the moment ọ gọzie ya, bụkwa na onye dịghị ọ gọzikwa ya ọ dị etu ọ dị. So ọ na-aka mma ka onwe anyị na-eme ka a gọzie ya, anyị asara ọkụ. Etu a ka ọ dị. Ọ dị mma. Unu bụ anyị unu na-anụ ife ọ na-ekwu ife a business line ka onye ọbụla nọ na-achụ ya. Ọ na-enye gị encouragement na nga ịba business no matter etu ọbụla o si dị, na Chineke ga-eme ka isikwe from low gbago to top. Nwanne m anyị kwuru okwu lụtụ aka na obedient. Ị na-anya efu etu Nigeria si dị na ndị mmadụ amụrụ ma na-agbago ma na-agbada. O nwere ndị na-achọ mgbafu. Ụfọdụ chọrọ ịbịa South Africa anụnwa akpọkọtara na call. O nwere efe nchọ kafa sikwe n'ọnụ confirm as onye bi obodo. Ụbọchị gara aga ka anyị fụrụ ga agbanyelụ mmadụ n'ọkụ from Bramfontein. Onye nke a na-ekozi eko a na-ekwu kere ife a ga-eme ka onye a ka akpọnazie ya be anyị. Ụfọdụ na-ekwu na-abịa, ụfọdụ ndị bịara abịa nọ ebe atakolu. O nwere ife nchọ ka iso gwa ụmụazị be anyị like ndị na-anọ n'obodo nọgolu for many years maka ọ dịzi nke frustration men. Obele Ugo, you agree with me na ọtụtụ ụmụazị be anyị n'obodo a na-aṅụzi afịa. Kedu ife nwere ikwu gbasara ya onye bịa n'obodo hapụzi ife ọbịa ime ṅụba afịa? Ofe unu ga-ama bụ na oke ya ụtọ ọ ya na-ebute mmadụ ịkpọfere, because onye bịara obodo from ire afịa ọṅụba afịa o nwezi profit ọ ga-edeta. So profit ya ka ọ ṅụsịrị n'ọnụ. Profit o tipịa gị ya ebidozi anatuo mmadụ ahụkpọ. So ọ ife niile ahụ bụ ndị be anyị ịṅụba afịa. Mana gịnị mere o sikwe n'ụkwụ ndị izi nọnụ ji were kwụrụ? Because ọ bụrụ na ndị izi nọnụ batara banye biznes, ndị ikpeazụ na-apụta ga-eforokwa the footsteps. So mana ndị izi bịara abịa uche ha gbataghị ụdịrị ha. So ọ ya nwa bụ ebe the whole problem si eji were akpọ ndị be anyị n'ọnụ. Ife a dị ka foundation ndị izizi lele daa onye bịazi ọba anyị n'enu ya. So ọ pụtakwa na ndị izizi a na ọtụtụ n'ime ha ṅụkwara ahịa. Ịma na-abịa apụta last year na last 2 years a na-apịa mkpụrụ mmiri na be anyị apịala Itali a wee mana ịma na ife mee datị mbụ na ụfọdụ ndị mmadụ ejeje na-ataki ụmụazị na-aṅụ dị mkpụrụ mmiri mana atakịrọzi ndị na-esi ya bụ ife ighọtago ndị na-eme ya ife na ndị a niile a na-eme ife ọ nọkwa ọdụ ka asị n'ebe aka dị foundations ighọtago. Anyị mana ihe na-agbanwe ndị a na-eme ihe a na be anyị ụfọdụ na-atụ aka n'ọkwa n'obodo a ka ha si wee na ife ọ dị ka ọ bụ eziokwu. Ya mere na ịma na ndị Igbo ịma ndị ebebisa n'obodo a ngwere niile makpu amakpu ọnwa onye nwa nke afọ na-arụ, mana onye nne ya na-esi ogiri ma iji ya kpọrọ. N'ọnụrụ okwu a ịma na anyị nwa bụ ndị mmụọ anyị na-eke ogiri anyị nwasị iji anya kpọrọ anyị ji eze arị enu anyị nwee isi na-enu inu ihe tege. So ọ bụrụ na be anyị adị mana iso na ndị na-emebi be anyị uche gị dị ya rapụ datin banye biznes because na etu ihe ọ kọwara anya ebe a ụmụazị efro bịa sị kịta ṅụba mkpụrụ mmiri bụ na ha jeje nọ na foundation ele na ọ bụ na ha bịa fụ ndị na-eme biznes na fa ga-join kwa the business otu ihe na-alụba anyị ma ọ na-enọba anyị na-emefe na-eme wepụ aka n'ife ahụ chọọ legit biznes mebe na ọ na-akwụ ụgwọ ka ị rapụ ịta ọnụba anyị too. Anyị agba na-egwu n'obodo anyị na-achọzi ka anyị nataba abịa bidokwa egwu na-aba anyị because anyị ga-anọnwu nkịtị. So ekpere m bụ ndị anọkwa be anyị si obodo oyibo nata ha chọọ biznes a ga-eme. Ego dị be anyị, ego dị everywhere, ego dị legit sara ọkụ be anyị, ọ ka akwụ ụgwọ be anyị because e nwere population. So biko
ekpere m bụ gịnị Chineke tọọchị ha n'obi ha bido bizines ndị ọbụla si were dị ọnwụ ya dịka na mmadụ nọ n'ụwa na-akwụ ndị mmadụ ụgwọ ọnwa blessing dị ka ya because ndị anyị na-akwụ ụgwọ ekpere ha bụ ka ọ dịrị ọga anyị na mma so pọmpụ ga-ama mkpochi because ndị na-eri gị nri n'ahụ karịrị 100. Ma na ife ị na-ekwu kịta na onye na-enechala etu ebe a ife dị ka ụmụ ọrụ onye ka ị na-employ ebe ụmụ ọrụ n'ebe a nọ anọgodi 27 on this department. Nna anyị na-anụgo na-ekwu sisọ dipatmentị ya godi ka a dị ohu na ịsa na-eli na akpụ onye a ga-esi ya eze a na-eri na-abịa maka chi a ga-esi ya eze a na-eri na-abịa mmadụ ohu na ịsa nwanne onye ji agbakwa obere ije mana ịma na letos ga-abụrụ ije ofu onye ọ mgbakọta buni ibu anyị da nna nwanne m daalụ nne ọ bụgodu this little opportunity nyere anyị ka anyị wee gosi ụmụ Igbo obodo niile ha nọ n'ụwa ka amalụkwa na South Africa abụrụ ihe a na-eche ka ọ bụ na ịbata obodo a ịfụkwa ihe a na-eme. Thank you so much nwanne m ịmalụzie okwu ị ga-agwa ụmụ Igbo niile kene ụmụ Igbo n'ụwa niile gba gburugburu bifo anyị efe aka. Ana m ekene ụmụ Igbo na-asị ngo onye ji eko nke ọ bụla ị na-eme debe isi ka ihe na-eme ya ozochakwa ọ ga-agbacha mana eziokwu etu a ka ọ dị. Daalụ na ụmụ Igbo obere ugo na Ọkịja.